asị nnọọ ya adịla anyị na mma na tata bụ afọ eke o. Tata bụ afọ eke wee bụrụ 24th of July 2025. asị nnọọ ya adịla anyị na mma. asị na ijebe n'ihi ejere na bana ya nara ịkụba na ya akụta akpọ Nchukwu okike abịa ma sị ya bịakwa kpọọ chi m kpọọra m na ha so ndị mmiri ma agwụ m asị m nna chiefu na-agụghị ụzọ agụghị ọnụ. Ihe anyị na-ayọ bụ ndụ na-arụ isi ka ihe anyị na-ayọ bụ awele, ihe anyị na-ayọ bụ ufo Chidimma, ife anyị na-ayọ ka ọ dịla anyị na mma. Ndị niile na-efolo m Itego, TikTok, Facebook, Instagram, YouTube, asị nnọọ ya adịla ụnụ na mma. asị nke anwụrụ ọkụ na-apụ ka ọ na-eroketi obodo ịnọ bịa mezuolu gị ebumnobi gị, ihe ị na-ayọ chi gị asị nnọọ ya emere gị. Ife a nke siri gị ike ya adịrị gị mfe, ife a nke eji akọ gị ọnụ asị na ya achọrọ nwa bụ ife na ịgaghị afụzie na ihe njikwana bụ kọmọnị. asị na ego ya abịa kọmọnị na good luck ka ntị. asị na ego ya abịa, good luck ya eloketi anyị. People that reject us will accept us. Ebe anyị jere erijeti anyị bifo anyị jee ebe ha ya accept anyị. Ọ bụ na erijetiri ndị ọzọ agaghị erijeti anyị. Ihu afịa anyị ya na-aga, ego ya abịa, anyị enwe ufo, anyị enwe Chidimma. asị na bido tata agaba onye ọbụla kọmentị na vidio, onye ọbụla chiere, onye ọbụla laikiri ya, asị na ihe ụka agaghị akọzi gị. Otu a m kwuru, otu a ka ọ ya adị. Ndị na-ebe akwa na-ebezi n'akwa, nwaanyị amụtabeghị nwa a na-akpọ gị nwaanyị aga. asị na efu vidio a na-eyi adị ime. Ndị dị ime ụnụ ya amụ karịa ụmụ nwaanyị Hibru. Ụmụ anyị ya abala anyị uru, anyị zụchara ụmụ anyị ya azụ anyị. Ndị di anyị na ndị nwunye anyị ogologo ndụ na-arụ isi ike. Ihe ọ bụla unu tiri aka ọ ya agara ụnụ. Rejection agaghị abụzi nke ụnụ n'afọ a Chukwu. N'aja ala Igbo na ndị mmiri na chi. Ise ya gazie.